ka ọ dịgodere ndị Uweoji na Anambra Steeti agago n'ihu wee na-eto ndị Anambra Steeti maka ozi dịgasị iche iche ha na-adị ewetebere ha na-enyere ha aka n'ọrụ iji wee na-achụfusi ndị amakekwu na steeti a. Ọnụ na-ekwuru ndị Uweoji na steeti a bụ Maazị Tochukwu Ikenga bụ ya kwuputere nke a n'oge yana Queen Anigbogu bụ onye ọrụ anyị na-etinye ọnụ n'okwu n'isi ụlọ ọrụ ya dị na Amawbia. Gere akụkọ ahụ site n'ọnụ Queen Anigbogu. Maazị Ikenga onye nke kọwapụtara na Anambra Steeti na-enye banyere ọrụ nchekwa ndụ na akụnụba bụ nke na-amịta ezigbo mkpụrụ na steeti a bụ Anambra. Ọ rịọkwara ha ka ha gbaa mbọ kwudosie ike na ya bụ okwu. Maazị Ikenga rịọkwara ndị mmadụ ka ha gbaa mbọ wepụ ụjọ na ahụ ọma jijiji ma kọwakwa na ọrụ ha na ọrụ ndị nchekwa ndị ọzọ na ha na-agba mbọ ịhụ na ewetara nchekwa na steeti a bụ Anambra. Iji wee hụ ka nke a si mee, ndị nchịkọta akụkọ ABS gara n'obodo gbara ọka gburugburu bụ nke gụnyere Amawbia, Okpuno, Isuanọcha nakwa Mgbakwu. Ha hụkwara na ndị mmadụ na-agagharị na-azụ ahịa ha dị iche iche. N'otu aka ahụ, ụlọ ọba ahịa, ụlọ ọba akụ na ụlọ ọrụ ndị ọzọ dị iche iche mepekwara na azụmahịa ha. Ndị nta akụkọ ahụ garukwara n'ọma ahịa nke dị na Mgbakwu hụkwa ka ndị na-azụ ahịa na ndị na-egokwa ahịa nọkwa na-azụ ahịa ha nke ọma. Obere nwaada Nkiru ka obi ajụrụ kelekwara ọchịchị gọọmenti a ma rịọkwa ya ka ha wetara ha ihe nke ha ga-eji were na-ekpofu ahịhịa n'ọma ahịa ha.